ịbụrụ nwaanyị iwee chọta nwoke ga-anụ gị o wee sị gị eyi ugelu gị bịakana na ọlaiki gị okpọrọ gị gaba nnọọ na họteelụ igbekwana eje ebe ahụ maka ọ bara gị mmanwụ manụzikwa especially na họteelụ ụfọdụ ihe sọli omee gị ebe ahụ chetakwa na ụwa adịrọ mma ọ bụrụ bie ka iluru ọ sịkwa ka ababa mmọnwụ ihe asị mba ọ bakwara gị mmanwụ manụzikwa gị ihe na-eme gị anyị ụmụ nwaanyị na-eme gị anyị ụmụ nwaanyị maka ịmago ihe akwado na-eme oke tọf ị ga-eme tọft ịmago ime sọft ime tọf ime sọft ị na-eme onye ọma izi ịbụ onye gị ụmụ nwoke na-eme akpịrị ogologo ịmago fa na-asị ka fa mara ihe dị na ya fa na-alaiki onye ụmụ nwaanyị na-emekwe gị ayọ fa na-alaiki ya fa asị ka fa agba ọsọ bịa mee ego gị mana ijere ene gị na ya ebili ọsị gị bịa ka ebili o tụbara gị ime ịfụkwa ya ka ọ na-asị gị na ọnwa asịkwa onye ibu na ọfụma ụdịgị anya ụfọdụ ọnọkata ochete ọsị ha na ọ na-afụkwa gị bụ okechukwu na-afụ gị be Chinedu na-afụ gị bụ Uchechukwu iche na mamara ịbụ nnọọ keza ya ị na-eke ebe niile na ịbịago ka ibuli eko kwesịrị m na chukwu ama nkwekwe ka m mụrụ nwa onye ọzọ bụ ihe ọ ga-ekwu kafa si eme especially ịbịazi amụlide nwa bili wutie nke ahụ ka njọ nye ha ọnụkata okpochapụ gị si na ịbụrụ ezigbo nwaanyị ka o jee were ezigbo ego nụọ ezigbo nwaanyị gba akwụkwọ gba nkwụ ọ bụzi dị nnọọ na especially nwaanyị ka ịmụ nwaanyị ọ ga-adị afịali arụ ọjọọ si kochapụgo na ịghọtago ọ bụrụ nwoke ọ na-akụgodi obi kpumkpumkpum ịgba na ụmụ nwoke na-ala ike nwoke ọ sị ha ọ na-akụgodi obi kpumkpum ọ bụrụ nwaanyị o ji nwayọọ kochapụ gị afọ m bụ Lọlọ Nneka Ijelensi ọ bụ na mba Eliza ka nsi ewetara unu ozi ọma ka emesịa